Onwe nke family last 2 weeks. As no ije that's ije na faje ekwu ụgwọ isi nwaanyị n'omenala ndị obodo. Fa wepụta wee sị m marazom ihe so na ka ije witness ka o si adị nse nkịta lachakwa ya anya ebe a nkịta lachapụ ya anya ewu amacha nke o si adị na nna wọch ka m ejere eje unu bata adị m awọchizi ife onyonyo ka m wee mụta ife mma bịa kọọ n'efere mba ụwa ndị isi na-adọrọ ma ala na-apụsị unu cha niile m soro ka unu soro njebe bikosi enwere m ike isofa jee ebe a ife unu na-eji aya sisi ego ọkwa ife ebe a na-aba ego ebe a ọ dịka land bụ ego igwe one land bụ ego igwe ịmara ego na one land bụ na Naịjirịa ọ dịka land a na-atụ ụtụ ya atụ ụta naanị mana land sigburu onwe n'ike ịkpata ihe eme like this before ịkpata land since m bi obodo akpatanugo 1 million rands akpatanube 1 million rands onwego ofu n'ime unu kpatanugo 1 million rands that's kpatia na genuine like ị na-eme isi nweta 1 million ọ ị na-akwa akwa nweta 1 million kpata na genuine ọbọkwa ile afịa akwụna ego obodo a bụ ego igwe ịpụ ebe ife ebe fa na ya ego ịma na enwere m ike iwe iwe na so m nụcha niile ọgwụ ma fụ ego na aya biko ka kwuru njebe na mma nene n'ife onyonyo ife ngwafa ka kwuru njebe ndị ala isi na-adịrọ mma ka m bịa wọchị na-ebu na bọsisi ego fa jesizi ebata wee nene ife onyonyo owe bụ na eji eyinye nke nwaanyị that's akwa traditional dress nwaanyị be ka eyinyere ewu kambia ewu zombi ewu nwaanyị obodo den nke nwoke yiri efe isi agụ gburu okpu mmemme a na-egekegharị na-ekeke ego wee na-enusisi fa wee na-enusisi ego ma nke ji crosses wee bịa ma mara ma ochi ka o ji ezuo ewee gbuchie ya ọkpa ọma bụrụkwa da crosses o ji buru ewee bịa the ceremony bupụta ego na bọndụ na-abụ na-adọrọ ego na bọndụ na-efe n'elu na-adọrọ ego na bọndụ na-efe n'elu na-adọpụta rans na bọndụ na-efe n'elu with crosses oji kedu ife ị nara ihe ejije boy dịrị ego a wit ụkwụ gbajighị accident ma amara ife mere eji kụjie ya ọkpa o zuru olie wee kụjie ya ọkpa ka ọ na accident nkịtị amarọ m ka o bu crosses wee bịa na-enusisi ego kwụrụ n'ọgbọ were crosses bịa kwụrụ n'ọgbọ na-emepe bundles na-adọpụta bundle rans ma ya akpata nwụrụ ma nnọgodo obodo 100 years ọ dọpụ bọndụl na-aya n'elu dọpụ bọndụl na-aya n'elu ma ụmụnne unu ụfọdụ nọ na streeti na-ata afụ bọsa swit na sigaret unu aya hep isi ọda na-aya ni bọndụl ego enu nwoke yi efe agụ otu nwaanyị obodo eyinyere efe nwaanyị be ife akamaka esu bịa n'afọ ọ nje yi pf oyi na-arụ n'isi adịrị ya mma nje yi pf oyi na-arụ that woman ọkwa marriage bụkwa na after 3 months 6 months marriage akọli akọ n'ịdị ga na ya fusi kịtịkparachakwa unu anya ọkwa ife unu ọ bụrụ na unu chapụ ụmụazị nọọ nkara ịtarị ya pịawa unu ncha niile na ofu na efu ndị ewu kambịa ọkwa ndị ụmụ nwanne fano na Naịjirịa na-ata afụ ị na-aya ni bọndụl ego enu wutu crutches ibu ebịa ị na-akwụnwụrụ ọtọ crutches nke anụ dịka standing ọ bụrụ ndị nke 1 na nke a dịka standing like this ọ na ife efere mba ụwa na-asụ ya nso aka m eti vidio ebe aka unenegodu fidiri ego ndị a na-atụ n'elu gwa m ego akpata na mma ego akpata na anwụ ọchịcha ya mam na acha m na steeti anwụ mmiri ma m na steeti jide posta na-achọ kọstọma mmemme isi ma ebe ị na-ele swit ka anyị jikpata ide ego akịtịkpa na chakwa unu chari n'anya ndị ezi ọfịa na-ezuzu yali ewu